Asị m sị, ma ọ dị mma o, ma ọ dị njọ o, a ga ịnọ na-eghe ọkụ. Si a ga ịnọ na-eghe ọkụ, a ga ịnọ na-apump money, ego ga ịnọ na-aga n'elu na-aga n'ala. Ịhụ naanị ekwuwe ka emere ma ọ daa na-eme ekwuwe sị aghaghị ego agala uhie na bundle la bundle. Yes, a ga ịnọ na-eghe ọkụ, ihe niile gị nọ na-emezu. Ma ọ dị mma ma ọ dị njọ, fada ga-agalila na mission, osukwe gị ịga mission. Yes, otu ụlọ na-echile dị ụzọ ga-agalila mission ha. A ga ịnọ na-eghe ọkụ, na-eghe ọkụ till further notice. Adị ada onye kụrụ eke ihe mere otu o ji esi enjoyment, enjoyment. Olee otu ọwụ naanị iri anụ na azụ? Asị m ma jụrụ ajụjụ si, enjoyment ọwụ naanị iri anụ na azụ, ṅụọ mmanya? O nwere ụdị ọzọ, o nwere ebe ndị dị ahụ ekwuru hustle, o nwere ebe ndị dị ahụ ekwuru were gbalị akụrụ ego, na-agbanyeghị kwenisi ego ha abụghị ngwongwo ụmụaka. Yes, ọ bụghị ngwongwo ụmụaka. Ọ nọ n'okwu, ọ bụkwana onye ọla gadufuru ebe ọ nọ. That is why gị hụ onye nwere ya enwe na anya ụfụ, because nwa ọkụkọ sama mmiri adịghị ma ọ ya nyụnalị echi ya egwu ege gadufu ebe ọ nọ. Ọ nọ n'ọnụ ndị akụghị n'otu ọchị dị gaba aga ebe ọnụ ndị ọ wee ebe ọnụ onye kara obi gadufu ebe were ya ọnụ ọkara aka wetuo anya ukwu. Otu gịnị na-adịghị hụ ịdara gị hụ onye dara ahụ ga-ewere ha ọnụ ọjọọ ọsọ onwe gị iche sọ gị hepụ gị hepụ ọnụ ọjọọ a ga-ehepụ gị. Onye ijikwa anya ukwu ekwu okwu bụ onye zụ ha gịnị, bụ onye mewere gịnị. So my brother, my sister, onye ọ gajikwenere nwe mba, Onye na-adịkwana ka ọ gaji ya yọwakwa chi ya. So ọ gachidekwere n'aka ndị ka ọ gajiri ya aka ndị anya ukwu na ndị ụmụ mbe ndị na-adị ụtọ fara ha fara anyị le onye ji ego ọ bụ okporo ọgwụ ego maka na ajụ sị ọ gafere asị n'ụwa tụ ụwa anyị nọ n'ime ya hụ niile gabara ọgụ na ya wụracha ndị ọgwụ ego, ndị ọgwụ ego ya kwana m onye ọbụla wụrụcha na ndị ọgwụ ego, ndị ọgwụ ego too ndị ndị anya ukwu ji ekwu enyi dịla onwe gị kwuo ya na ị gadị nọ na mmewerele gị mere mmewerele gị bụ ọgwụ ego ke. So wetuo na ndụ ndụ ọhịa ndụ rere ure ọ ndụ ọjọọ. Ee, gị hụrụ onye gbara ọgbara ọgụ n'anya, Ee, kweri ugwu ọ dịghị isi. Yes, kweri ugwu. Ndị bekee si gị respect is reciprocal. Ugwu kwana nkwenkwe nwaanyị jiri mụ na ibi ya, ọ dịghị izi, ọ dịghị izi, ọ dịghị izi n'elu, ọ dịghị izi n'ala iru n'ụdị ahụ, ọ dịghị izi n'iru n'oke ohi ụgha ụgha. Ọ dị mma mmadụ ịgba aka ebe ka ewechi okwu ọwụ ka ewekwu asị asịrị. Ọ dịghị izi fụ onye ọbụla kpọkwala m onye gị wuo ụbịam, because o gwere m anya sị ụbịam bụrụ na ahwa nwere onye nọ n'ụwa azaghị ụbịam. Asị m ma jụọ, o were m anya sị ada onye hụ ọma na ama mmadụ kwana onye riri shuga n'ọnụ ya ghara na edugharị ọnụ obele nwatakịrị a mụrụ taa tikwele werekwele mmiri were shuga tii na mmiri rie ya n'ọnụ ma ịhụ na ahụ ri ya nkụwa labalị. Ada onye riri shuga n'ọnụ ya ghara na edugharị ọnụ nna. So ụbịam adịghị hụ ọma ọgwụ ejili anya isi. Mana gị hụrụ onye bara ọgaranya kelie were ya ọnụ yọwa Chukwu isi dịka hụ edotu onwe ụdị mana Chukwu ga-esikwe n'ụdị ndị, because Kraịst a ga-esi na ndị nwere wee gọzie ndị ọzọ. Ọ gwaghị ndị esi agọzi gị. Kraịst adịmọ na-esi n'elu alọda ka uche gị dịrịkwa ya oshinehi dị n'elu alọda. Ọ dị na ndị iji anya ukwu ekwu okwu ọjọọ ịmakwara asakwa ikwu ewu inyo ọkwa na ndị osi agọzi gị, mana gị were ọnụ ọjọọ ọsọ onwe gị. Amaghị m ụzọ a ga-eji agọzi gị, my brother. Ọhụrụ sancho ọchị o ọkwana so ha ga-akpa ama ama achịmkpa ama ọchị wụ ụdị anya ukwu ndị na-agbara ha aka imewelela ụwa gị ma hụ na ndị gbara aka anya ukwu mba ameghe ndị dara ụbịam. And gị chekie ndị niile dara ụbịam, count many n'ime ọtụtụ n'ime ha wụcha ndị nyere ezigbo ego si ji gbawa mbọ, ha erie ya, emeghe ha ọfụma. Then ha ga ahụzie ndị ka emere ọfụma, Chineke gọchiri ha, gbaa mbọ gbata aka ha tụọ anyị ụkwụ business o mere ọkwa ka ha mere adị madị ịgbada ha aka gị were ka gị jee kpa akwụ, were ka gị jee mee inyo onye were ka ị gbaa mbọ gbata ha ege bịara ga asa business ọkwa ka gị pụrụ ha ụzọ bido adịghị dịkwa na ya. Ndị bụ nọ n'ọta o chefuo okwu n'isi ndụ ibiri na ka o biri awụ ofu ahụ. Iwu onye iberibe, for the fact iwu onye iberibe, ejila eje compare to onye ọzọ. Mmadụ ọbụla dị otu ọwụ. Mana ka m sikwa ekwu nkwu onye elu m ekwu na asị, wetuo aka n'anya ukwu, wetuo aka na ndụ ọjọọ, adịghị ka ọ na-ehepụ gị. Wetuo ya aka, adịghị ka ọ na-ehepụ gị. Ndị o nwere ndị kụrụ egwu si ka ihu na onye bara ọgụ n'anya kwere ya okwu, maka na ọ dịghịzi ka ihu na onye bara ọgụ n'anya kwere ya okwu, maka na ọ dịghịzi because ya dịrịzi onwe onye owu onye na-adị ma ọ ga-abụ ọgụ n'anya adị onye hụ ọma na-adị ma ọ mara mma. Ee, nwa ọrịa kụrụ egwu si Mercedes ọsọ ọgọm abaala nwere ọsọ nsọ. Mercedes nọ n'ebe anyị nwere ọsọ nsọ, ụlọ elu nọ n'ebe anyị ọ nwere onye ọsọ nsọ sị mmaju unu nkwekwu ewe lot of ndị iberibe na-adị onye nwụghị na-adị ihe nwere ịbịado na comment section ha na-ekwu inyo ya wụcha m nlecha ya ma ji asịrị kwere na ihe anya ukwu greediness menwe ndị mmadụ ebe numerous everybody ga-awụcha ndị ọgwụ ego because ataghị ụbịa nta gị gị nwee nyere ego gị ji mee mee business gị erie were keke kpashawo kpapụ ataghị ụbịam otu ya bụrụsị ihe ịdọ ụbịam otu ya bata na ya ya family bata na family of ndị dara ụbịam ehe ka mara sị inwetara m mbụ obi adịghị mma, mana ọ nọghị na line ke gị o jiri ka ị gbaa mbọ gbara ha dị mma ya ghọzie onye ọgwụ ego ghọọ gị onye ya onye ị gaje eme akaja akaja ịma nwanne sa ime onweghị izu ya ọchahụ anya ukwu mere ndị Igbo si gị data anya ukwu nwanne oshi nne ji anya ukwu na oshi. Yes, nne ji anya ukwu na oshi. Onye ọla nwere anya ukwu ji the next thing ụkacha ukwu anya ukwu. Anya ukwu adịghị mma. Anya ukwu na-eweta njọ, ọ na-eweta ha na-ama mkpa na-eji kwuo ya n'ụwa. After anya ukwu, lekwu ya n'ohi. Ọwa anya ukwu mere mmadụ jiri gagbuo ohi, agbagbuo ya n'ohi. Yes, and hụ ọbụla ị na-eme n'ụwa, wetu aka n'anya ukwu, wetu aka na ile ka onye ọzọ lewe ke gị. Ndị egwu kwuru sị anya lewe ka ihe lewe ke gị, gbawa mbọ Chukwu ka ị ga-agọzi gị. Adị onye Chukwu kere na adị m onyere ya akara aka, mana ọ bụ gị misi yuzu oke gị ma ọ bụ managhị ke gị n'oge ka ile ndị kọrọ kehi n'oge kọta saịn n'oge were eji mewe ga bịa chọwa ahụ ị na akara ahụ. So weta na akara ndụ ma emerelu m n'ala fada gị ga mission a gị nọ n'elu ego na bundle na bundle ọ daa ya lekwa ebe ọ daa life ma ọ zọrọ gị ma ọzọ gị ka ọzọ gị kpu isi ala a gị nọ na-aga onwe onye ga-enwe n'ụwa taa asị emechi ụwa ọ bụla president nwụọ kọkọ efile celebration celebration aka nkụ a gị nọ na-eri na-aṅụ na-elu ego na bundle. Ụwa akpana ụwa Chineke dịka ọ na-emebi onye nwụrụ anwụ onye emebirila ka ya. So a gị nọ na-eri na-aṅụ na-adị ike adị ife na-emene ụwa ka anyị nọ. So ọ na nkwubi okwu m, olee ihe m kwuru sị isiokwu m na nkwubi okwu m ka ihu na onye nwere ego, onye bara ọgụ n'anya bụ eri ugwu. Ọ dịghị izi, ọ dịghị izi ịkụta ego ọrịa nwere nkwubi okwu. Ndị Igbo ndị mụrụ na asị m udo dịrị unu.